Sex na ọ naghị ajọ njọ. Ndị ọma, Igbo slangs anyị ga-eleba anya ya taata gụnyere kwatuo. Ịnụ maka kwatuo, kwatuo ya, anyị ga-akwatu that man. Kwatuo n'olu street, ndị ilo ogbe, okwu ogbe, ihe ọ pụtara bụ igbu mmadụ. Ka anyị kwatuo ya, anyị ga-akwatu, anyị ga-agba mbọ kwatuo ya. Ihe ọ pụtara bụ igbu mmadụ, ka anyị gbuo ya. Ịnụ maka megharịa, megharịa, megharịa bụ gị pụọ ebe ahụ. Ọ bụ na ọ nwee ebe ị nọ, ọ bụ na ọ nwee otu ihe si wee na-aga wọchị ime, mmadụ apụtasị, "Megharịa, megharịa, ndị eke na-abịa." Ịnụ na ndị eke na-abịa, si gị, gị pụọ, unu pụọ, unu pụọ ebe ahụ, unu pụchaa, maka na ndị eke bụ ndị uwe ojii na-abịa. Ịnụ maka afịa, anyị ga-aga afịa. Afịa pụtara armed robbery, ije zuo oshi. Anyị ga-eje zuo oshi, anyị ga-eje zuo oshi ee bụ afịa. Ndị afịa ma onye afịa bụ armed robbers ma armed robber. Onye afịa, onye a bụ onye afịa. Uchenna bụ onye afịa, ya bụ na ọ bụ an armed robber. Ọ naghị ajọ njọ, ọ naghị ajọ njọ, a na-ekwu ya maka nwaanyị. Ya bụ na nwaanyị ahụ bụ onye na-ayị ọtụtụ ụmụ nwoke, na ihe ọ na-arịa ya ihe onye gị gakwuru ya, jee kpọsị gị, jee gbado Adakụ. Adakụ anaghị ajọ njọ, ọ ga-enye gị, ọ na-enye, ọ bụ onye onye. Ụfọdụ na na-asị ọ bụ onye onyinye. Anaghị ajọ njọ, ya bụ ya ọ pụtara. Mmadụ asị gị, "Ka nje chawa isi, ka nje chawa isi," ọ chawaghị isi, ya bụ na ọ sego igbo, ọtụtụ igbo, ọ sejugo igbo afọ, ọ bụrụ ofuru akwa, ọ bụrụ igbo, ọ bụrụ ịtọ, ọ chawago isi. Maọbụ ụfọdụ na-asị ọ chawa anya, na ọ chawago anya. Enwee slangs ịma maka ya maọbụ ịchọ ka m kwuo, tinye ọnụ na ngalaba okwu, ma tinyekwa aka na akara ịhụnanya, ma mee gịnị, tụsa ihe onyonyo a ka ndị ọzọ wee fụ ya, mụta otu ihe maọbụ abụọ. Ndị ọma, ka emesịa nụ.